31577 090-228-31577 maọbụ 090-659-03900 090-659-03900. Atụla uche na ị ga-emere gị n'ebe ọ dị ukwuu. Maka nkwalite asụsụ na omenala Igbo, Owele FM 99.5 Enugu, maka mgbasa ozi nke bụ eziokwu, akụkọ ụwa, egwu na amụ. Owele FM 99.5. Ọ kụọla elekere 4 nke uhuruchi. Gere akụkọ ụwa nke uhuruchi taa na-abịara gị site n'ụlọ mgbasa ozi Owere 99.5 FM Enugu. Taa bụ ụbọchị Fraịde, ahịa Orie, mkpụrụ abalị 7 n'ime ọnwa Maachị nke afọ 2025. Na mbụ, ọkpụrụkpụ isiokwu ndị a ka anyị ji mere isi akụkọ. Nwa amadi ahụ jibu ọkwa Director General nke achụmnta nkwado Labour Party Presidential Campaign n'afọ 2023 bụ Doyin Ọkụkpe alaala mmụọ. Ndị uwe ojii na Lagos steeti anwụchiela ụmụafọ mba Pakistan n'oke egbe na-akpa arụ ntọrị ndị mmadụ n'ala anyị bụ Naịjirịa. N'akụkọ obi aṅụrị ka anyị ga-eme ka ịmata na nwaanyị onye ihe nkiri onyonyo bụ Chika Ike amụọla agadagwa nwa nwaanyị ọhụrụ. Akụkọ ndị a na ndị ọzọ hiri odu ka anyị ji bịa na nke uhuruchi taa, ma cheta na akụkọ ụwa anyị na-agakwa n'iru n'ọnyanwụ ududo anyị bụ www.owelefm.org. Tọzie ntị n'ala ka anyị butoro gị akụkọ ụwa ndị a na ndị ọzọ ka ọha na uju. Ọkọ akụkọ bụ m, Chika Nwazụ. Doyin Ọkụkpe bụ onye okwe ndọrọndọrọ ọchịchị ama ama n'ala anyị ma bụrụkwa onye jiburu ọkwa nke Presidential Aids anwụọla ka ọ gbachara afọ 72. Ozi mere ka amata na dọkịnta Ọkụkpe nwụrụ n'isi ụtụtụ taa bụ Fraịde ka ọ rịachara ahụ ogologo oge nke a na-atụ anya na o nwere ike ịbụ ọrịa kansa. Doyin Ọkụkpe ka a nọrọ n'afọ 2022 kpalite n'ọkwa Director General nke achụmnta nkwado Labour Party Presidential Campaign maka ntuliaka ọchịchị izugbe afọ 2023, mana emechara manye ya ka ọ rituo n'ọkwa ahụ kwụrụ maka ebubo metụtara ibukọrọ ego ọhaneze site n'akwụkwọ agbara gbagide ya n'ụlọ ikpe. Ozi sitere n'aka ezinụlọ nwoke ahụ bụ nke kwuru na ahụike ya bịara kawanye njọ, nke mechara were bute ọnwụ ya n'isi ụtụtụ taa. Otu nwaanyị onye omebe iwu na-anọchite anya mpaghara Kogi Central Senatorial District n'ụlọ nzukọ ukwu Senate ala anyị bụ Senator Natasha Akpoti Uduagha ajụọla ịnabata mmachi ahụ ndị otu ya machiri ya ihe ruru ọnwa 6 ka ọ dị ugbu a. Nwaanyị ahụ kọwara mmachi ahụ dị ka nke na-agbasoghị usoro iwu ma tie aka n'obi ya sị na ya ka bụ onye omebe iwu ya bụ n'ọkwa nke senetọ. Nke a sịrị na otu akwụkwọ ozi bụ ebe ọ nọrọ zaghachi ya bụ ụlọ nzukọ ukwu seneti. Ụnyaahụ Tọzdee ka ndị omebe iwu seneti nọrọ machie senetọ Natasha na
ọkwa ya ịga n'iru na-esonyere ha n'ihe ruru ọnwa 6 ugbu a. Nke a bụkwuru maka ebubo ịkpaso ya agwa akwamiko nwa nkịta nke ọ na-ebo Senate President n'ala anyị bụ Senetọ Godswill Akpabio. Mmachi ahụ sitere na ntụziaka nke otu Senate Committee on Ethics, Privilege and Public Petition kpebiri megide nwanyị ahụ. Site na nkwụsị ọkwa ahụ, Senetọ Natasha Akpoti-Uduaghan ka a na-agaghị akwụ ụgwọ ọnwa ya n'ime oge ndị a, tinyere ịnapụ ego mmachi akpa ndị ọzọ yana iwepụ ndị ọrụ nche ya, ebe e kwukwara na ọ gaghị esonyere ndị omebe iwu ibe ya were tinye ọnụ n'okwu ma ọ bụ bata n'ogige National Assembly ruo mgbe ọnwa 6 ndị a gasịrị. Aka ndị uwe ojii akparala ụmụafọ mba Pakistan 2 na Lagos steeti bụ ndị ji ntọrị mmadụ ma nara ego ntọhapụ akpọrọ ransom mere aka ọrụ. Nke a pụtara ihe site na akwụkwọ ozi ọnụ na-ekwuru ụlọ ọrụ ahụ bụ SP Benjamin Hundeyin nyefere ndị nta akụkọ ụnyaahụ Thursday na Lagos. Ya bụ onye Police Public Relation Officer kwuru na ha nwụchiri mmadụ 2 ahụ ngwa ha natachara ozi n'ụbọchị Wednesday banyere ntọrị nke otu nwafọ mba Pakistan gbara afọ 48 na mpaghara Ikeja bụ isi obodo Lagos steeti. Mmadụ 2 ahụ ka e nyere aha ha dịka Roman God gbara afọ 19 yana After Amat gbara afọ 28, ebe ndị otu ha mmadụ 5 ọzọ bụkwa ụmụafọ mba Pakistan mere mgbọmgbọ ọsọ n'oge ahụ. Ozi kwuru na ha jiri ụzọ aghụghọ wụọrọ nwafọ mba ha bụ Pakistan ego njem ụgbọelu ka o si na Kano steeti bịa Lagos n'ụdị na ha chọrọ inye ya ọrụ isi nri akpọrọ chef ma mechaa kpọbata ya n'otu ụlọ oriri na ọṅụṅụ n'abalị 28 nke ọnwa Febụwarị. Ka chi na-efota ụbọchị ahụ gasịrị ka mmadụ 7 batara na ụlọ oriri na ọṅụṅụ ahụ ma jide nwoke ahụ were kee ya agbụ tupu ha kpọtụrụ nna ya ukwu na Kano steeti site na ozi ederede ka ọ kwụọ ha ego dị nde naira 50 million naira tupu ha tọhapụ ya ka o nwere onwe ya. Nwoke ahụ mechara kwụọ ha ego dị 1 nde naira 1 million naira ka o mechara abalị 3 iji rịọ ha ka ha nyetụ ya oge tupu ọ gaa mee mkpesa n'aka ndị uwe ojii. N'Owere 99.5 FM Enugu ka akụkọ ụwa ndị anyị na-anụ si were na-abịara gị. Anyị ga-aga n'iru ma anyị machara gị ọkwa ndị a. Kama mba na mba ga-ebute ọgụ, mmiri zobe, gere ntị n'ọkwa dị oke mkpa maka nchekwa ndụ na akụ na ụba gị. Igbo niile bụ ofu, onye egbula nwanne ya. Ọ dịrị isi mma, ọ dịrị agụba mma. Gbaa mbọ hụ na ị kpochiri ọnụ ụzọ gị nke ọma oge niile. Ị ga-ahụkwa na ị chekwara ihe akụ na ihe enwe gị nke ọma. Hụ na ị kpọtụrụ ndị uwe ojii ma ịhụ ije ma ọ bụ ndị dị aṅaa. Mesara ndị uwe ojii ma o nwee ihe gị furu efu. Zubekwanụ ndị nche na gburugburu gị. Ụmụ Igbo, udo amaka. Ka anyị jikọọ aka ọnụ kwalite udo n'ala Igbo. Kwụsị tigbuo zọgbuo. Chetakwa, otu aka anaghị eke ngwuru. Ozi a sitere gị n'ụlọ mgbasa ozi Owere 99.5 FM Enugu. Igbo ndị ọma, ndị njem na ndị okwu ụgbọala, cheta na dịka e kwuru na eje alọ bụ isi ije. Ekpere anyị n'isi onye ọbụla bụ na anyị ga na-eje na-abata. Biko, ọ
agbala oke ọsọ n'ụzọ, agbala n'ọwara onye ọzọ. Jee nyochaa ọnọdụ ụgbọala gị kwa mgbe. Aza na ekwentị oge ọbụla ị na-agba n'okporo ụzọ. Ebu n'oke ibu, anụla mmanya na-aba n'anya tupu ịnyawa ihe ọnyịnya. N'ikpeazụ, ị na-anya nke gị, gbaa mbọ hụ na ị na-anya nke onye ọzọ. Ozi a sitere n'Owere 99.5 FM Enugu. Daalụ Igbo ndị ọma, dịka ị ka na-aga n'iru na-esonyere anyị n'oge akụkọ ụwa ndị a. N'ịga n'iru n'akụkọ ndị ọzọ fọrọ anyị n'aka ka anyị wetara gị akụkọ si mba ofesi. Mba Sudan akpụpụla ogbo ha bụ mba United Arab Emirates n'ụlọ ikpe mba ụwa akpọrọ International Court of Justice maka ebubo ịkwado otu isi ekwe ọnwụ akpọrọ Rapid Support Forces na-ebu agha na mpaghara West Darfur nke mba ahụ. Mba United Arab Emirates n'aka nke ha ka na-agọ ụkwụ na aka ha si na onweghị ha mara banyere ebubo ahụ. Ha kọwara si na onweghị ihe akaebe. Mpaghara West Darfur nke isi ọchịchị ya dị na Jenenia abụrụla ebe otu agha Rapid Support Forces nwere mgbọrọgwụ site na aka otu ha ndị ọzọ akpọrọ Arab Militia nọ kemgbe na-akwakọrịta mgbọ. Mba Sudan abụrụla ndị gabigara ọtụtụ ihe ịma aka n'ihu nke agha ndị nkịtị dara n'etiti otu abụọ na-ama gọọmenti mba ahụ aka n'ihu n'ime afọ abụọ gara aga. Esemokwu nke dị ugbu a malitere na oge emume Ramadan nke afọ 2023 kpọmkwem n'abalị 15 nke ọnwa Eprel. Otu abụọ ahụ na-ama onwe ha aka n'ihu gụnyere otu Sudanese Armed Forces nke onye nọ n'isi ya bụ Abdel Fattah al-Burhan yana otu Rapid Support Forces nke jikọrọ aka ọnụ ha na otu Janjaweed nke onye nọ n'isi ya bụ Hemedti. Mana mmadụ abụọ ahụ malitere ịma onwe ha aka n'ihu. Onye ọ bụ ya ga-anọrọ n'isi ọchịchị mba ahụ kemgbe afọ 2019 mgbe otu Rapid Support Forces kwatuchara ọchịchị dị mgbe ahụ na mba Sudan. N'akụkọ obi aṅụrị bụ entertainment, nwaanyị onye ihe nkiri onyonyo n'otu Nollywood bụ Chika Ike amụọla nwa ọhụrụ nke mbụ ya na di ya bụ onye a na-amatabeghị ka ọ dị ugbu a. Nwaanyị ahụ kwupụtara nke a ụnyaahụ Tọzdee site na ọwa ozi Instagram ya. N'otu ihe onyonyo nwa ọhụrụ ahụ ka a hụrụ ederede ọ gbakwunyere na ya bụ nke sitere m Adaeze m, nwa m abịala yana anyanwụ ụtụtụ m. Ndị nta akụkọ nwetara ozi bịara n'ime izuụka ole na ole gara aga na ọ bụ Senetọ Ned Nwoko bụ onye omebe iwu na-anọchite anya mpaghara Delta North Senatorial District n'ụlọ nzukọ ukwu seneti ala anyị bụ ya nwe nwa ahụ. Mana Chika Ike mechara zipụ ozi nke o dere si na ya achọbeghị ịbụ nwunye nke 7 nyere nwoke ọbụla. O webụrụ ya Igbo ndị ọma n'ọkwa na ya bụ akụkọ obi aṅụrị ka anyị ga-eji were pịachie ya na akụkọ ụwa nke uhuruchita bịara gị n'Owere 99.5 FM Enugu. Mana tupu ọ kụrụ ọnụ ga-enwe ntị ọzọ na akụkọ ndị ahụ anyị gụpụtara gị na mbụ. Nwa amadi ahụ ji bụ ọkwa Director General nke achụmnta nkwado Labour Party Presidential Campaign nke afọ 2023 bụ Doyi Okukpe alala mmụọ. Na Lagos ka anyị kọrọ gị na ndị uwe ojii anwụchiela ụmụafọ mba Pakistan mmadụ abụọ n'oke mgbe na-akpa arụ nke ntọrị ndị mmadụ n'ala Igbo Nigeria. N'ama obi aṅụrị ka anyị kọkwara gị na nwaanyị ihe nkiri onyonyo n'otu Nollywood bụ Chika Ike amụọla agadaga nwa nwaanyị ọhụrụ nke mbụ ya.
aha ndị dekọrọ ma hazie akụkọ ụwa ndị arụrụ gị ntị nke Nnabuife Nwokwu ya na ndị otu ya ka m Chika Nwazụ onye gụpụtara gị ya n'asụsụ Igbo jee kenesi gị ike maka isonyere anyị na-asị gị uhuruchi ọma nọ Igbo ndị ọma. Anyị na-eme ihe Igbo, na-esi Igbo, na-atapịasị Igbo na Owele FM 99.5 ọdịnala. Spend a lot of cash, spend a lot of cash, it's my God. Spend a lot of cash, it's my God. Spend a lot of cash.